Ọma na-ege anyị ntị, mana ihe ọbụla nwere mbido na-enwe ngwụcha. Mana tupu anyị akwakọrọ n'ọnụ ụbọchị nke taata, anyị nwere ụfọdụ ihe anyị chọrọ ikwu, ihe gbasara otu esi akpa agwa n'usekwu. Cheta na nwa gị ahụ nwere ọdachi, enwekwara ebe a na-akụziri ha ihe. Ị nwekwara ike iduru ya tinye na ụdị ụlọ akwụkwọ ahụ. Nneọma, o ruo n'isi ite. Nne, isi ite a na-ekwu ekwu ekwu okwu ya, ịma na ime ndị ga-aga na aba na isekwu ha, gị gba ọsọ. Ịma na nri o. Sọsọ sụsa. Afọ eju gị. Afọ ju. Ịhụtụgo dirty, afọ ju gị. Ọdọtị ka ọ bụ sụsa ụchụcha nọ na the kitchen tupu ị na-ewelite ofu ngaji. Ọchụcha achụghị ọsọ. Ọsọ okeshi pịam. Ewuo, nke a nke ọjọọ ya. Isekwu a na-ekwu okwu, eme ndị gị gaba na isekwu ha, gị gba ọsọ. Ite ha ji esi nri, unyi a na-asa ya mmiri, ngaji asa ya asa, garị ofe na-anọ na nkọnkọ, efere eji eri nri emekwa ebe m ga ha kinye mmiri, efere eji kinye mmiri na nkọnkọ ya ma mgbe ha ji eri akpa ha, mawa akpụ mawa eba. Ọ dịrị n'ime ya. Ọ dị n'ime ya. Isekwu a na-ekwu okwu, ebe obi gị kwesịrị ịdị, a sị ebe obibi bụ ebe obi mmadụ dị. Eziokwu. Mana ebe obi na-anọkarị n'ime ebe ị isekwu. na-esi ihe ị na-eri. Maka ebe ị na-esi nri na-eri, ọ dị mkpa ị na-edozi ya. Ofu mistake nwere ike clear gbuo ezinụlọ. Ezinụlọ. Clear ezinụlọ. Nwaanyị ọmụ nwere nke nchọ ka anyị tinye ọnụ, anyị na-ene ndị mmadụ adịghị echeta. Biko, kee ka ahụ na-adị gị ma ikuru nri iri ntutu isi adịrị n'ime ya? Ma biko, kee ka ahụ na-esi eme gị? Ọ na nkwa gị izizi. Ndọmarị ahụ. Maka ama m ihe ga-eme nwa agbọghọbịa ma nne nwaanyị, ọ na-adị ese ndị mụ na ha na-eshikọ nri okwu, maka ide ha na mụ na gị isi nri, ị ga-eje kechie isi gị, maka ntutu anyị a na-efe efe, ọ ikuku. Nke na-abakarị, nke na a na-akpọ weaving. Weaving, ma weave-on o, ma nke ọ ekere eke. Na-abakarị n'ime nri. Mmadụ na-esi nri, o kwesịrị iwere ihe mee gịnị? Fụchie isi kechie ya. Isi ya, biko, na Eziokwu. ịhụ ntutu nri na nri, Ọ dị mma. ọ dịtụ ụdị mma. Ntutu isi nwere ike igbu nwatakịrị. E nwere ike mmadụ eloba ya n'afọ, ọ ga kechie afọ ihe ya. n'afọ. Ọsọ nke a ma ntutu na-ekesi n'afọ, makwa iron sponge. Ee. Emego nke m lee n'anya onyonyo, iron sponge nne ji saa efere. O lotara ịsa anụ, buru anụ wiga n'ime sink ebe a na-asa, ọ ma na iron sponge abaga n'ofu anụ. Ewo. O shie ofe nụ, nwata rie nri, nwa na-arịa na-arịa na-ebugharị ebe niile. Ịma na ọgwụ ndị overseas bịa leme ime afọ ya, hụ na ọ iron sponge ga anụ ahụ ọ tara ka ọ ga okore n'afọ ntụfu. Mgbe m lesoro anya, m ga-atụfuchi iron sponge anụ, nwekwa ego iron sponge. Ịma ọnọtewe aka, ọ na-aghasị, ọ na-adapụ adapụ. Ọ na-adapụ. Ịma mgbe ọ daga n'ime ana, ọ dị ka nwa ataga ya, kama ọ ga-ata ata oluba oluo ya. Anụ. Onye a na-ekwu n'isekwu ị na-esi nri, ị ga-eji dị careful ya, ndị bekee na-akpọ careful, maka ihe a nwanne m nwaanyị kwu, eme nke ị ga-esi pụta ọwa, ị ga-efinishi ezinụlọ gị. Ihe na-akọwakwa ihe ọzọ, nne, ọzọ dịkwa dị mkpa, biko, bụ ndị na-eji ejikebe ụmụ ihe tin tin na-esi nri, biko na-enene expiring date, maka na onye oyibo ma ọ bụ onye Igbo rụchara ngwaahịa bịa dee ya "manufactured so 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 date, expiring so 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 date", e nwere implication. O nwere mba ndị ga-ezi ma ha rie esi eme ya, ọ Exactly. na-eme. Ihe mere expire ekwesịghịzi ime gịnị? Iri iri eri. Eri. Mana ụmụ ụfọdụ n'ime anyị eweta ụmụ ihe tii na kpokpokpo awụ n'ite ericha, mgbe ọbụla ezinụlọ anaghị pipipipipi, ị na-ebugharị ego ị ga-eji zụọ ụmụaka n'akwụkwọ, gotere ha ọmarịcha akwa ha na-adị mma na-atọ ụtọ, i were ya na-ebugharị ha n'ụlọ ọgwụ. Ọ bụrụ carelessness. Carelessness nye nsogbu. nta. Ịma nri deep freezer na a na-ekwu isi nri gị dọma ya afọ 3, maka ozi ọnwa 3, afọ 3, afọ 4, ga na-ekiri na-enye ụmụazị ha na-eri, ụmụazị risa sọsọ ọrịa. Enwezi ihe ọ ga-enye na Isi betụkwa 2 weeks or one week, ọ ka dị mma. Nke ọnwa 3, ọnwa 4, ọ dị mma. Kwunu welata aka na ya. Emekwe ndị na-anọ n'ime isekwu ha na-esi nri, ha were ngaji eji esi nri ha ha ra ya tinye tinyekwa ya ekwentị ọchị. N'ime ite mmadụ niile. Tinye n'ime ite mmadụ niile. Mba, ị na-esi nri na isekwu gị, nwere obere ngazi na nnukwu ngaji. Nke obere iji ekupụta nri gị, ji nke nnukwu ji ekupụta ofe gị, were nke nta kuru ya tinye n'aka lee, makwana iji nke ukwu kute ofe gị, were nke nta kute tinye n'ọnụ, were nke nta tikekwa na sink saa ya. O nweghị were ngaji iji esi nri ndị ezinụlọ na-eri gị jee na-arasa ya, sị ka ile ma nnu ọtụrụ n'ofe. Mbakwa, ụmụ di ya na-adị mma ị na-eme na isekwu kweji nwanne m nwaanyị. Ah, ọ dịkwa mkpa. Ọzọ dịkwa mma bụ na, biko, akwụkwọ nri, nri ọbụla nwere otu ị ga-esi bụ isi ruo ya onye ihe n'ahụ. Ụfọdụ n'ime anyị na-aba isiwe akwụkwọ nri a ga-esikatị ọcha, ọ na-achazi yellow. Mgbe ahụ i siri ya ruo otu ahụ, nwezi ihe ọ ga-enye n'ahụ ezinụlọ gị. Sie nri otu ọ ga-abụ ndị mmadụ rie, ha ritekwa n'uru dị na ya bụ nri. Onye ọma na-ege anyị ntị, eji m n'aka na unu ga-achọ ka anyị kwuru gawa, mana dịka nsikwu mgbe anyị bidoro, oge abụọzi nwanne mmadụ. Ee, anyị ga-akwara pụọ, ma izuụka ọzọ na-abịakwa anyị na anọrịa. Unu echefukwana na ọ ka bụkwa dunu nwaanyị Uchechi Chukwuma, nwaanyị ọma. Nne, ọ dị ka Ọ saya ga-abụ la ka anyị na-ekwu ihe gbasara isekwu. Ọ dị mma.